Okabe. Watch every day. Yeah. Okabe. It's in our mago. Okabe. Mom, I'm Ndị emene ntate. Okabe ntụrụ. Ịhụrụ nke a? Ntụrụ adị mmekwe. going to pull go. Oke a. Ndị kene ukwu. A na-ekwekwu na-ekwu ihe nem. Oke akwa ka m gwara na ndị a na-ezu m ori. Na baby. Agwara gị na ndị a na-ezu m ori na bebe. Okabe. Nke a na ndị a bịaziri zuo nke pụrụ m n'ahụ. Adị mmekwe. Ị ma na akwa m zuru nwunye m maka Ọgọst meeting. Eje m were last card m zụrụ nwunye m maka Ọgọst meeting. Ka nwunye m gbasara jos ka anwụ metụ ya obere ka mmadụ bịa koo ya. Okabe. Ndị a dị bụ mgbe ezumohi mana ịhụrụ nke a. Mmehie onye egwu. Chere nụnụ. Hey! Akwa ezoro nwunye maka August meeting. Yes. Ka mmadụ kala obi ya chere. Chiri ya. Ọ na-abụ nakata ana m ajụ ndị mmadụ ọka na-agakwa chọọchị na anụzi Chineke. Okabe. Ndị mmadụ n'obodo anya ndị mmadụ ọka na-egekwa okwu Chineke. Akwa mmadụ zụrụ akwa ezoro ọnwụ nwanne onye aka eji ezụta akwa. Bam. O mego n'iru. Ka mmadụ kala obi ga. Okabe rapụzi oke okwu na onye a n'idizi m o wee metazie ya na arụsị sụba bịa ka ijedo. Mba, ebe ka echi na. Achọ ka njetu onye a na-arụsị mma ebi ya na-arụsị anyị ya mbie enye onye a ya nwanụ onye a ya dịrị m ndụ gbarụ m ebu. Ọ bụrụ sọ m ịmasị nsị nji nabatacha Chineke dịka onye nwe m na nzọpụta m. Ị hụrụ ụmụ ife ejekwe na arụsị a si na agụ hapụ ka n'ihe ndị a. Okabe mba nwantị na-amakwa n'ọbụla ife ọbụla onye na-eme n'ụwa Chukwu nọ n'eluigwe na-afụ. Ọ bụrụ sọ m nsị gị hapụ Chineke ka ọ bụ. Okabe na-anya rapụ nke Chukwu abọna isi na-awa gị rapụ nke nya abọna ntị ịbụ ezigbote enyi m nwoke. Gịnị mee? Ifuru ije na-arụsị abụrụ isiokwu. Nwere ike ijeche na-arụsị tụọ mmadụ emechaa arụsị achụwa gị nwa. Gịnị? Ịghọta. Okabe rapụ ya. Nwunye nnọchizi otu na-ebesa akwa. Hapụ ọkwa ego ka iji zụta Gịnị mezie Okabe? daa ka aja ṅụọ mmanya rapụ ife. Okabe na-anya mba Okabe na-enya mba achọrọ ka njiri aka m n'ụwa. Ọkwa m na-agwa gị akwa ego one ijiri eje na-arụsị ngwa nke a na-eme m ebe a ndị eme ihe ngwa nke a na-eme m ebe a rapụ ife a aka ka esi ya nọrọ ọdụ nọrọ ọdụ biko nchọ mmanya ka emepụta hapụ arụsị iche ije hapụ Chukwu ka ọ bụ ọbọ naanị ihe mma na ihe onye na-eme ihe a onye na-eme ihe ofu ụbọchị iwu Chineke anyị na-ekpere ya ejide onye anwa aka ya anaghị ejide onye a hapụ ọ bụrụ ebe anyị nne ka a na-eje Okabe o doro gị anya na ebe mụ na gị jere ọrụ ọkụkọ anyị ụgwọ hapụrụ last card njika m were kwekwa mme nwunye m obi ụtọ ihe m na-akwadoro ya nzu ogbe dese m ngwa nke a na-ezu m ebe a egbe ka m na-eje zu onye napụtara ozugbo apịa m ya ọ ka mana m ji ewe gbagbuo onye mgbe aka m gbuo na na nsọ arụsị gbuo aka na-eme ka mkpakọtara ihe nwunye m na-eji jeruo oke nwa dibịa mee ka fa mere aba ndị eche eme ka m nwe ka m mesi kwado nwunye m ka ọ nwee ike ego nwere ebe ahụ ego ka m jere arụsị Emaka na akwa amaka. Uyo dogunu. Nai we na ho. O maka. Nsege. Hai. Okabe. Nsege. Mai chan. Say no August meeting this year. Ya nwoke mu. Kelebom. Okabe ihe akwa nwunye m. Akwa onye. Okabe ihe akwa nwunye m. Ikabana akwa nwunye. Ga tukwa mi ato elele. Ele ka na ba. Ihe febe. Okay. Onye mere iri iji bịa be mu. Amadi mma mgbe iji na ije chira ka nwunye m. Onye chakwa nwunye. Ka ị na-akọ ha. Keka na chakwa nwunye gị. Ọ mata okite na akọ keka na chakwa nwunye gị. Okabe. Ole ebe ya si ya kwa nwunye. Ọ naanị nwunye gị na-azụ dị akwa. Ọ naanị nwunye gị na-azụ dị akwa. Ga enwere okwu. Gị na onye nwe ha. Dochi ma fa. Kelebom. Dosi. Okabe tamarụ ọdụ mma imebe mụ na ya afọ ka anyị bizo n'ukwu arụsị ịhụrụ mma atụghị n'ukwu arụsị asị m bịa na-ekwuri otu m esi jetu onye nwa na arụsị esi m eche na Okabe ya ụdị na ezime ihe Okabe ọdụ mma ihe anyị afụzi n'ukwu arụsị mmeje gịnị mụ na gị na-eme gịnị ịhụrụgo mma atụrụ na arụsị onwe m na-abịa